Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar akpọkọla onye isi ala Tinubu ka o kwupụta ọnọdụ enweghị nchekwa dịka ọnọdụ ọdụrụkọ n'ime ala anyị ozugbo. Ndị omekome aha mmiri chukwu ha bụ bandit nọrọ n'isi ụtụtụ taa n'agbata elekere 2 na elekere 3 nke ụtụtụ tọrọ ụmụ akwụkwọ na-apụghị egote ọnụ gụnyere ndị nkụzi ha n'ụlọ akwụkwọ St. Mary Primary na Secondary dị na steeti Niger. Nwunye Maazị Nnamdi Kanu, Odoziakụ Uchechi Okwu Kanu, akatọla ọkaikpe ọmụtọchọ maka igopụta nchabi ikpe site n'edemede ederede kemgbe karịa na ịdabere n'iwu na-echekwa ala anyị. Omoyele Sowore na-aṅụrị ọṅụ ugbu a na naanị n'ihe na-erubeghị awa 24 achabiri ikpe Nnamdi Kanu n'ụzọ wuruwuru. Ndị iro ya ekpuchiela ọnụ ugbu a n'ihere n'ihi na ndị ụlọ omeiwu mba US amalitela ikwu okwu banyere nke ahụ. Onye azụmahịa ntụrụndụ Cubana Chief Priest agwala Tinubu na ya chefuo vootu ndị Igbo n'ime afọ 2027 ya bụrụ na Maazị Nnamdi Kanu aga n'ihu ịnọ n'ụlọ nga. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.